Otu chịkọtara ndị nke na-eji egwu wee na-akpọrịkọ ihe mmemme nke akpọrọ DJs Association of Nigeria DIIDEE n'aka mkpirisi bụ ndị nke chịkọbara n'ọgbakọ ihe mmemme ka n'Ọka site n'okwu nke akpọrọ ha maka ezi ọchịchị yanakwazi nkwado ha n'ụzọ pụrụ iche nyekara anya bụ ndị nke na-akụ egwu ma bụrụ ndị nke akọwara dịka obi na-eku ume na ụlọ ọrụ na-ahụ maka ikpo obi ụtọ nakwazi ihe mmemme. Onye nta aka anyị bụ Emmanuel Okonkwo ga-ewetara gị aka nso. Ka ọ na-ekwu okwu na ya bụ ihe mmemme, onye ji ọkwa national president nke ya bụ otu DIIDEE bụ Prince Christian Ede nakwazi onye ji ọkwa South East Zonal Coordinator nke ya bụ otu bụ Maazị Uchechukwu Olebara toro nnọọ ndị otu ahụ maka mbọ dị iche iche ha na-agba iji wee hụ na ya bụ otu na-esi n'ike aba n'ike n'okwu ha dị iche iche. Onye ji ọkwa Anambra State Coordinator nke ya bụ otu DIIDEE bụ Maazị Chineduofia, onye jikwazi ọkwa onye odeakwụkwọ kpụtọrọkpụ nke ya bụ otu na Anambra State bụ Maazị Jerry Mbata, onye jikwazi ọkwa Ọgbaru Coordinator nke ya bụ otu bụ Maazị Emmanuel Oru kọwara nnọọ ihe mmemme nke afọ a dịka ọkacha ibe, ebe ha kpọkụziri ndị bịara ya bụ ihe mmemme ka ha bụ ndị ga-etinye ihe ọbụla ha mụtara n'ọlụ. Onye okwu n'ebe a na-eme ihe mmemme akpọrọ Professional MC n'aha bekee bụkwazi onye kụziri ihe na ya bụ ihe mmemme bụ Maazị Chinecherem Ụkpai, nakwazi ndị e nyere onyinye nkwanye ugwu dị iche iche na ya bụ ihe mmemme bụ Chief Emeka Ọkadigbo nakwazi ogbo ya Maazị Ikechukwu Chidi rụtụrụ aka mkpa ọ dị na ndị ahụ na-akpọ egwu n'ebe a na-eme ihe mmemme ga-abụ ndị ga-agbanyesi ike ịdị na-amụta ihe ọgbara ọhụụ dị iche iche ha nwere ike iji wee na-alụ ọlụ ha karịa ka ndị na-akpọ ha ọlụ si wee tụọ anya n'aka ha. Site n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.